Ụtụtụ ọma nụ, ekenekwa m unu. Tata bụ ụbọchị nkwọ. Ana m asị nkwọ ọma nụ. Ka nkwọ tata kpọtara anyị ndụ, kpọtara anyị ihe ọma, kpọtara anyị udo, kpọtara anyị agamnihu, kpọtara anyị ihe akụ ihe enwenwe. Igbo ndị ọma njem ọ na-ekenekwa m unu. Afọ mbụ nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-arụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Isiokwu anyị ji bịa tata bụ ụbọchị nkwọ bụ the side effect, the effect of bringing charm or Ogwu to your home. Ị mara na ọtụtụ mgbe ọ na-adị anyị ka anyị mee maka na anyị fụrụ onye na-eme. Mana ndị Igbo makanụrụ ịnụ okwu wee sị, oke soro ngwere ma mmiri, ọkọcha ngwere ya akọkwa n'oke. Ihe ahụ ị na-eme maka na ịfụrụ na onye nke a na-eme ya, ijugokwa onye ahụ ka o si eme ya, kedu ihe kpatara o ji eme ya. Maka na ọtụtụ mgbe ị na-anya ịfụdat na ka ndị be anyị si wee na-achịta n'ọdịnala nke ikpeazụ nkwa ka ọ dị. Yes, a lot of people na-eji amaburu ihe ha na-amahụ n'ike. Yes, a lot of people na-amaburu ihe ha na-amahụ n'ike. And ka m gwa gị nke bụ eziokwu na ọ dị difficult dibịa ga-enye gị ọgwụ, gwa gị the side effect of that ọgwụ. Ọgwụ ahịa, ọgwụ protection, ọgwụ iji egbu mmadụ. Si gị buru na be gị, ma gị buru gaa dobe n'ebe ị na-azụ ahịa ma ebe ị na-arụ ọrụ. Ọ fere arụ dibịa ga-enye gị such thing wee gwa gị sị gị, look at the effect of it. Ọ bụrụ na ndị Igbo anaghị eme ụdịka ihe anwa, but a lot of us enweghịzi commitment in us. A lot of us are ready to commit and make sacrifice. A lot of us chọrọ ebe ha fọrọ na ọ na-eme, let them go and connect there and live. So ọ bụrụ na asịrị gị na a ga-agwọrọ gị ọgwụ ahịa, ma na a ga-agwọrọ gị ọgwụ protection, ma na a ga-agwọrọ gị ọgwụ ọbụla whatsoever reason iji eje ịgwọ ọgwụ, ma ọ dịka nke anyị na-ata afụ ya tata, ihe ndị nna nna anyị ha wetachara dobe na ngwuru, imirikiti n'ime anyị na-ata afụfụ ya today. You understand? The reason why many of us are suffering from these things is because we have refused to maintain the relationship ọgwụ ahụ mmụọ ahụ nwere with our ancestors. That is the reason why many of us are suffering. So take for example, na maybe na nwa na-akọ, ma ọ na-ego adịghọ, ma ọ na ihe ike na-eme n'obodo, ije ka ije weta ọgwụ ị ga-edobe na ngwuru gị, ma ije weta ọgwụ ị ga-edobe n'obodo, ma ọ na a na-azụ ana, o nwere anụ na a na-azụ unu, ịchọgidego solution to that problem. Ị nwetara ijebeze eje ka ije weta ọgwụ debe na dị ana, ka that ọgwụ nwee ike chụọ ndị ahụ na-abịa anaghị ana ahụ, ma ọkwazi ka ya bụ ọgwụ nwee ike onye bata na ana ahụ ịbịa zụọ gị ana ahụ ka o nwee nsogbu dị iche iche. I want you to know that that thing doesn't do that work and leave. That org will not just do that work and leave. Once that org, you have a spirit that they have assigned to work with you. This is a spirit they have assigned to work with you. As long as you don't be able to say, this is where you will stay. Look at what I want you to be doing for me. That thing will remain there forever. And now at a time, that thing will start demanding that thing will start demanding sacrifice from you. You understand? It will start demanding some certain things from you. Enwe ike gị nwa bụ onye wetara ọgwụ ahụ dobe ebe anwa. Intention gị bụ to keep that thing for it to do a certain work for you. After all, you paid for it. Mana mana mgbe ụfọdụ na na-asị dibịa ya gwụ ụtọrọ ọgwụ afọ ọsịsa. And mgbe ụfọdụ na ihe na-eme na anyị na-adabanye n'ihe dị iche iche bụ
ajụrụ ajụjụ ọfụma. Mgbe dibịa na-enye gị ya bụ ọgwụ, ọ gwara ya bụ ọgwụ na ịrụsie ọrụ a ọ na-eji dunye ya na-achịta back to him, ka ọ gwara ya bụ ọgwụ ya jee nọrọ ebe ahụ rụbara gị ihe dị ụtọ a. Ọ bụrụ na ọ gwara ya bụ ọgwụ ya jee nọrọ ebe ahụ rụba ihe dị ụtọ a, ihe dị ụtọ a, that ọgwụ ga-find, that spirit nọ na ọgwụ ahụ ga-find ya difficult to return to the chamber of that priest, jee na-eke oke ebe ahụ, because ebe oke ya dịbe ebe ọ na-arụ ọrụ. So isiokwu m wee bụrụ, ọ bụrụ na ị chọrọ ibute ọgwụ ọbụla atọ, ihe abụrụ ihe gbasara just oke ite, na ị chọrọ ibute ọgwụ ọbụla atọ dịka onye Igbo, niile ga anya ịfụ na ọnọdụ adịrọ ka isi chọọ ya, ma ọ ịfụ na mmegbu karịrị, ma ọ ịfụ na ahịa ga-anara aga. For ndị na-eme, a lot of people ị na-afụ shop ha na-agba ọkụ, a na-awọnda ka ihe gbara shop ọkụ. A lot of them wetara ọgwụ dị iche iche dobe ebe ahụ ha ji azụ afịa bụ mwezi, ha anaghị enyezi ọgwụ ihe ọ na-eri, bifo mara ihe na-eme problem adị ebe ahụ. So ọ bụrụ na ị na-eji iweta ọgwụ na ị chọrọ idobe ọgwụ edebe, remember, a spirit abago na that thing anwụ iji. Now ọ bụrụ na ije weta ya bụ ọgwụ dobe, mara amara na ịwọga ezo mmụọ nke onwe gị, mara amara na gị nwa awọgo chief priest nke onwe gị. Ihe iji wee bụrụ chief priest nke onwe gị because na enwezi mmụọ na-anaghị ọjị kwa ụbọchị kwa ụbọchị, and na ị ga na-agodoro that thing. And the funny thing bụ that na ebunye gị ọgwụ dị otu anwa, you as the person ebunyere ọgwụ ahụ cannot be able to say mgbe ya bụ mmụọ ahụ dị n'ọgwụ ahụ na-achọ ihe n'aka gị, apart from onye ahụ bunyere gị that ọgwụ. O nwere ike ọ bụ na o nwee revelation from that thing ọkpọ gị, ma ọ bụ na that revelation abịa, ọ bụ na that mmụọ na-achọ gị ihe n'aka, ị na-enwe problem. So we should be very very careful ka ọra people anọrọ ebe a na-agwọ afọ ọsịsa, atawakwa afọ ibi, iji bute ọgwụ ọbụla, ma nke ị na-egwu egwu, ma nke ị kere eke ị na-edebe edebe. Be ready to do what? Always make sacrifice. Be ready to always know when that thing is in need of cola or drink or animal blood. Ọ bụrụ na ị weta ọgwụ dobe na be gị, ịdịsịa ndụ gị nwụọ, that spirit will possess your children, whether you like it or not. Ihe ahụ matter of Holy Ghost fire. Nke kacha njọ wụ ọgwụ a na-egwu egwu etinye na ana. Nke kere eke dobe dịkwa njọ n'ụdị nke ya, mana nke kacha njọ wụ nke a na-egwu ana, egwu ana etinye ya, egwu ana etinye ya, nke ahụ bụ ihe kacha njọ. Etinye ya resurrect with ọjị ma ogirisi ma iroko ma ngwu, you understand? Ọ nke ahụ bụ forever and ever deity abatago na unu enwego arụsị unu ga na-ekperu. And the more ọ na-anọ na ebe ahụ ka ọ na-eto, the more ọ na-anọ ka ọ na-eto, more ọ na-anọ ka ọ na-eto. So ọ bụrụ na ị na-eji bute ọgwụ, you should be able to have agreement with that spirit or with onye na-agwọrọ gị ọgwụ ahụ. A lot of us now, anyị gwọsi ọgwụ, anyị bunata ya, before you know what is happening, anyị enwe problem with onye gwọrọ anyị ọgwụ ahụ. You start treating that ọgwụ in a bad way because na gị na onye mere ya adọrọzi na mma. You are only but doing yourself. Ị na-eme onwe gị. Onye ka eji wee sị na ọgwụ asatara asata na ọnatara chi abụrụ ofu. Ihe ndị a na-ekwu okwu ya wa ọgwụ nsata ka a na-ekwu okwu ya ihe. O nwere ndị a na-akpọ ọgwụ nsata ije sata ọgwụ. Do you understand me? So ọ bụrụ na ị na-ebute ọgwụ, ma ọ bụ na o nwere onye nke gị na-ebute ọgwụ, that person should know that this thing goes from generation to generation because you are making libations to that thing. Ya nye gị ihe nri nke ụbọchị, ya nye gị ihe nweta, ya nye gị nchekwaba, probably na-ekpe ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị site n'aka that thing. Now, ihe ọ bụla o nyere gị wee ego, automatically ụmụaka gị na-eri ya. Ọ bụrụ na ụmụaka gị bịa ụwa gị na ha nọrọ, ụmụaka gị emego inherit protection from that spirit because na gị nwa bụ papa ha ma mama ha na-eme gịnị na-ekpere mmụọ ahụ.
apụtazie echi ụmụ ahụ si na ha achọghọzi ya. Meanwhile, agreement gị na mmụọ ma onye nyere gị mmụọ abụrụ na ị achọkata ya si na ịchọghọzi ya. That is why I say be intentional. Mgbe ahụ a na-enye gị ihe ahụ na ị ga-gị na onye unu ga-ekwubi ekwubi ma gị ma dibịa na-agwọ ya n'ihe ị na-enye m bụ ọrụchalụ m ọrụ dị otu a, ya na-abakwa ọ bụrụ na o nwere aja unu ga-achụ ka ọ na-achị ebe ọ nọ. Once you have gotten the victory you desire, ya na-achị, so that you know that you are free. But ọwụ na ị gwara dị mmụọ si ya na mmụọ na ị ga-anọ na-emere m ihe a na-emere m ihe a na-emere unu enwego lifetime agreement. Again, at the moment, we will lifetime agreement, and there is no way you or your descendants will disconnect from that agreement. As long as somebody with Ogwu dobe ba ajife, but somebody with Ogwu na ba ajife. But what I am saying is this: mmụọ cannot be keeping to agreement again. Yanabo, kinweje maybe hozo. Oburu na imani ge mi hozo, but you are not ready to extend it to your children. Unu pa ya akpa. Aka no na ba akpa alalo nute. Ọ bụrụ na anyị nwecha na ngwuru anyị dị iche iche, ị bịa n'obodo anyị dị iche iche, ị ya afụnata family. Ọ bụrụ na family ahụ eniro mmadụ na ndụ na mgbe gboo, ị mara na family wee gwukwa arụsị o. Ị mara na that family ma maybe na o nwere ihe ha mee, nwebe ọnwụ, ha je wee kụta ọdụ ọmụmụ, akụtazi ọdụ ọmụmụ, egwunyezie ya n'obi, a na-agwa ya na amụọ nwoke nye gị ọkụkọ, amụọ nwaanyị nye gị ọkụkọ, na mbọsị anyị achụrụ gị aja, ya emekwa gị na ya ewu ewu wee mee ya, na aga na-eme ya once in a year. Enwe agreement a with mmụọ ahụ, anọkatazie asị na nke nwa melụ na nke ọzọ melụ, onye ọbụla wee gbawazi ọsọ na agreement ahụ enwere with mmụọ. Ọ bụrụ gị nwere that agreement, but your father or your grandfather or your great grandfather, your forefathers had an agreement with that deity in your name. Ọtụtụ n'ime ha kwetara na gị nwasi na mmụọ ahụ wee pụta, because na a lot of family ga-abụ maybe amụọ nwoke a na-anwụ, a na-enwe stillbirth n'ụmụ nwoke, ma a na-enwe stillbirth na ọmụmụ, eje bute mmụọ dị ụta wee gbuo ya na ngwuru. Once they have installed such spirit, na-ezili ya, na-achụrụ ya aja, na-enye ya ihe, si ya nwa nwoke bịa ya egbuoru gị oke ọkpa, nwaanyị bịa ya egbuoru gị nnekwu, then amụta gị nwa bụ nwoke eje gbuoru ya oke ọkpa. They noticed that that death dị na the family stopped automatically. Na believe ha ma onye ọzọ ga-ebelieve na ndị ahụ si na mmụọ ahụ pụta, ma ọ nọ mmụọ ahụ bụ ihe na-eme gịnị, na-achụpụ that spirit of death na-eme gịnị, na-egbu ụmụaka na-amụ na ngwuru ahụ. Ọ wụrụ mmụọ enwere everlasting agreement with ịpụta, unu eje ndị ụfọdụ nwetụrụ egwu na-arụ bịa ha pụtasị, oke ọ bụ na ma wara ya ọjị ka ihe gbasara m ka a rapụ ya nọrọ ebe ahụ. Ụfọdụ enefori ya anya, ndị ụfọdụ ndị si na ha bụ anointing eje kụwa ya, o wee na-ebute ihe mgbu dị iche iche na ndụ anyị. Ana m agwa gị asị, ewepụgo onye ụwa gị, ewepụgo onye ụwa mmadụ, ndị chi mmadụ, ndị okike mmadụ, that is ndị chi gị, ma mmiri chi gị, ma onye nọrọ ụwa ya. Then another spirit na-ejide mmadụ 40% na-ejide mmadụ inside 100% wụ mmụọ dị na ngwuru. That is the reason why a lot of people na ha rụcha ọrụ settle, and mmụọ ndị a na-afịarụ please o. Once emetogoro ha maọbụ na ahachiri ha, to appease them na dị very difficult. Ọ na-ese eme na mgbe ụfọdụ ịrụcha ọrụ, ịrụgo ọrụ mmiri, rụọ nka, but then ị na-enweta success, something will block it. Ị na-enweta success, something will block it. Ọ bụrụ mmụọ dị na ngwuru, a lot of times na ndị mmadụ na ha mechaa ha appeasement, ha anaghị ekwe, because n'otu anụ anyị bụ mmadụ dị, otu a ka mmụọ dị. Enwere mmadụ ị ga-emejọ gị ya ọbịa sị gị na ya na gị enwere mmekọ n'ụwa, na ya enwere forgiveness n'ime ya. Otu a ka ọtụtụ mmụọ ndị a dị. So ihe ji wee na-akụzi topic a bụ so that ka anyị nwee ike wee correct ya, fight iwa ka anyị ga-esi wee correct ya nke ndị nna nna anyị ha metagoro. Gị nwa bụ onye na-ege m ntị, ichi ijekụta mmụọ, mara the repercussion, ihe ị nwere ike ịfụ n'ime ya ma ọ bụ na isi gịnị na back go out na ide emezi. Ekenekwa m unu. Afa mbụ Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Zitere m ozi na WhatsApp nọmba m na 07037311163 ma ọ bụ na ịchọ ka agbara gị afa ma ọrụ gị ọrụ mmụọ.
ma ọ na ị nwere ajụ gbasara ihe a nkụzi maọbụ ihe ọbụla n'ọdịnala Igbo. Ndewonu.